Bishop, ikpere m ekpere birthday. Ileta ụbọchị na-ebịa họrọ wụrụ ụbọchị birthday m. Biko gọrọ m ọfọ birthday na birthday m was on Thursday. This woman a na-akpọ Mfinkili o so na ndị ihe m na-eme na amasị wee married woman afọ gị nwa na-agba enyi. Onye ọbụla wish ya happy birthday. Wish ya happy birthday. Biko kwubi okwu n'isi m, kwubi okwu n'isi m n'ọsọsọ ihe m chọrọ. Ọ ga-adịrị gị na mma. Ise ya gazie. Ihe enwe ndụ n'ala ndị dị ndụ. Ya gazie. Ọbụla ga-emega akwa, ga-emega anya mmiri. Ihe ahụ wụrụ ihe ga-awụ omechaa gị, enye gị ihu ọma, ihe meghere gị ụzọ. Ya gazie. Anyị ga-asị na ihe akwa abịakwara anyị, ọhịa anya mmiri abịakwara n'ihi na ọhịa onye dị ndụ n'ahụ. Ya gazie. Ọnwụ ka anyị na-achọ. Ya gazie. Ihe ọma mere gị na eke, mere gị n'orie, mere gị na afọ, mere gị na nkwọ. Ya gazie. Isi gị aga atọ na mba. Isi gị aga atọ na mba. Amen. Ya gazie. Enweghị mgbe ị ga-anụ taa gị nọrọ ihe ị na-eri akọ gị. Ị ga-adị ndụ na dị ndụ. Ya gazie. Na mma ya mara gị mma. Ya gazie. Ya gazie. Ise. Congrats. Thank you. Happy birthday. Everybody wish her happy birthday. Thank you. Come that touch here now. The way for now, like every lot of Kelaramas, one bingo. Branga beta koshimeza. Homophrodite. Branga beta koshimeza. Okay, you couldn't know you're happy. But, yes. Don't make me angry here. No toshi you chunya happy. Mislata tokugaho. Mislata tokugaho. Keep that your hand straight. Go back. Yeah, front. Kaka gina panote japa ayo. Wait. Ijapa ayo no chile kabago kebranga be kwam si de buwe. Ijapa ayo. Nama ayo Bishop. Never wait. Home food will gaka. Hotish no no konye konde neja food ayo ne food run. Hotish demaka aboki devuare kettle asaga amo. No baka ge no konya aboki de apaket la gas amo. Na gas amo. Hono taka ge dosi. It look at what crop had a kagonyibo. Come on, keep that your hand straight. Keep that your hand straight. Look at it. Akagan no taco ye packet. Akagan no look at Akagan no taco ye packet against Sam. One bingo. Close that your teeth, Jageze for here. Close that your teeth, focus. Abam. Wait. I hear you make it an amogas to go inside. Why you be an abia get na why you bring na. Get amogan no Otele. My bingo. Wait. That would have fun again. Hey, it's here. If you laugh, listen. If you're here, maybe they focus like you can't have here. As one, you can learn Kishi, Bob Mali. You can learn Ishi. I got in my attachment. Due to the kag, I need to attachment AJ Kishi. Issue work. I forget that you like a bag of come. Oh, yeah. Bring that your face here. Bring that your face here. Braga beta kushibesa. Ibra fe interview. Debianga be ku support. Okay. I'm on Patrick. Patrick Honya. Patrick Okafo. Patrick Mary Okafo. Kebishna watch him. Eshim Torono. It's our one, yeah. Ahamo. Eleke we saw Totonya. Toronto.
Awa obodo ka wo country. Oh, okay, sorry, I have citation Canada. Ije umole. Bishop, I don't have a way more. Akwe mani ha wala mere ba ga na social media niile. Yeah. Akwe mani o ga na social media niile m ga n'iru. Gani, no problem. Nwanyị ọwụli nwetere nga for marriage don't come gị bịa gbawara m nwanyị ahụ obi akwe nwa ihe m gba gị. Nsogbu adịrọ. Akpa amụghị ovuru ivu. Amarokwa m. Oya, go inside bathroom ga chekere m akpa amụ gị. Give 50 ga ele ya anya. Gbe ya akpa amụ na amụ mana nke kanụ. Go inside, stand up from there. Go inside bathroom. Ejile phone gị. Rush ya. Gbe ya akpa amụ gị mana nke ka ibe ya. Elenke ka akpa amụ gị na amụ gị elenke ka ibu. The other long one ka ibe ya. Akpa amụ ka efu mkpụrụ abụọ ka ọ nke. Mba nke ọzọ. Elenke ka efu ifu. The amụ. Asị gị cheke nke ka ogologo, nsị gị cheke nke efu ifu, ke efu ifu, ke ka nwa akpa obi. Gaa chekigharịa ya, asị gị nke ka ibi ogologo. Amụghọrọ gaga ahụ iwefụta n'ahụ gị. Ihe ọ wanye gị arụ. Elenke ka ivu. Itself ka ivu. Akpa amụ. No, the amụ itself. Okay. Nwaokorobịa amụ ya ka akpa amụ ya ibu. Amụghị ovu eyeglass. Elekwa nke white glass. Enwere ihe na-anọ n'ọnụ amụ nga. Ma etiri ya n'otele ya mapụta ovu eyeglass. Amụvu eyeglass. Kapa amụghị okoreko ka ọ jọsụ na ọkwega. Yes, okoreko. Ọ gbajiri abụfọ. Kapa amụ okoreko. Ịgbala aja amụ. Yeah. Enwere nke kpụrụ akpụ. Of course, yeah. Were Igbo. Ebe nga mere m ya again. I mere m that ya here. Bina gere nkata. Kpụrụ aja amụ ga akpụ. Akpụrụ ya akpụ ya. Sorry. Ndo. Nwaokorobịa kpụrụ aja amụ. Ebe ishi anyụ ashị kpụrụ nke ike nshi akpụ. Ebe etiti ebe ahụ shi ajị na anọ dị ya ịkpọrọ ya akpụ. Obere Bishop iwe wela gị ana m eshi ka m gbanyụtụ ọkụ stove achọrọ m ka ọrụ ọkụ iwe wela gị. Rọshia gị ga-agbanyụ egbe a. Afụnyela m ya. Ese ekpo ya akpụ. Nna ana m agakwa ebe a na-akpụ ya so a na-akpụkwa ya akpụ small. Telero sana. Ị ga-ejili aka gị were shaving pick kpụọ onwe gị ajị. Ị bịa gị were ahụ gị gaa bige mmadụ aside ha bọghere ha ụkwụ ha chara amụ gị n'aka akpụgha gị ajị. Mba nọ na oge nke ahụ Bishop ọwụrọ nke ahụ. Ele nke ọwụ. Nke azụ. Ka ị bọghere mmadụ ike nshi ya were ha akpụ ya iji akpọ ntu. Mba ọ dịfa ha dịrọ. Ụmụ nwaanyị na-eme ya na m aga nwoke. Onye na-akpọ ya nwaanyị ka nwaanyị of course nwaanyị nwoke a na-emetụ m aka. Gị bọghere ike nshi ya na akpụ. O nwere ihe o mere na ha wụ prọfesọnal. Ọka akpụwa gị amụ ọ na-ebili. Mba ọ ga-ebili na ụdị ihe ha dịrọ. Amụghị ọka dịkwa ndụ.
Okay, then do now. Okay, Billy, because my mind are not there, Bishop. I'm very Damn disciplined. you, Chileka Bogoko. I got to get some more than my mind. You got the ammo, no, ya. I My am mind. disciplined. Oh, I be, think oh, that be. beauty discipline on amo. I'm on Agagi school. I'm on wall. More without my mathematical yaka. Yeah, Pileti were anti-I. Tiwe anti-I. To anti talk about question. If I got people some get it, I'm on the discipline. I'm on the discipline. If I got people see the discipline. I say them you like Amagoko. I'm with it no, ye Larianya. Any momo when you metraka, you me anti-I. Give them people some get the discipline. LA University I'm gara. Ebe branga beg bam study discipline. I'm gara secondary school ya for primary school. Branga beg bam study discipline. Kega bangana ba ala tashike. Nwaokorobia ja abụghị Otele nga na-ala ike. Amụ ya na-ebili ebili. Amụgola ka vitamin A. Zero. Ha? If any is zero. Ozu resident ka emere akpụwa gị aja ike gị mesawa gị aka ọ na-ebili ebili. On a Billy. Then ele hiji atụghachi before ọ na-ebili. I thought I'm actually, but you know. You know gịnị. Amụgoji abụ asụ ma ya na nwaanyị nọ. Amarokwamo. Emaho. Kọwala ajụrụ gị emaho. That means ị na-eme ọgwụgwụ observe. Ịmasị amụji afọ asụ. Bishop, academy no day. Maybe be Bishop, academy no day. Okay, ma cha wine like that. Mba, macha wine. Etala wine before. Mba. Gwa m eziokwu. Ana m agwa gị eziokwu. Etabe wine mbụ. Agara m school ebe a na-echi fada before m apụta. Eweliwe no na m nọ na-abara gị mba no. Nsogbu adịrọ Bishop. Ewo catechism. Kind of, yeah. Huh? Yeah. Okay, ewo catechism n'onwe gị. Yes. Ele ihe na-agba ya kwa catechism ka ọwụ. A na-akpọ ya seminary school. Then a na-akpọkwa ya catechism. Catechism ị chọrọ ịbata na church, iche nata Holy Communion, you know. Okay, eweliwe ugbu a ka m understand. Nwaokorobia amụ ya dị nsọ. Amụ ya dị nsọ. Eweliwe na m na-abara gị mama m na-ewo ya amụ gị dị nsọ before. Elekwana ihe ji ga-akewa isi nọ ebe makwasị emebodo ihe ahụ before. Just kind of lifestyle. I like it here because on to Mukobu. So na happy be she like old school. But sometimes it can be at the drum hard Makoro, you know. So I might pass so Nwaokorobia na-anyụbe mbụ. Ị na-eshi? Ai gogo ana me eshi n'ọfụma. Only ka na-eshi now. Gịnị ka ị na-arụ? Abụ m onye nkuzi. Ele ihe na-akụzi? Ana m akụzi a na-akpọ ya ESL. Gịnị? English as a second language. Ị nwere akwụkwọ? N'obodo a, enwere m akwụkwọ. Nwaanyị ị na-achọ ka ihe ịma ị ga-emeli nwaanyị ahụ ọfa ma ị lụọ nwaanyị dịka nwaanyị nwoke. Ka ihe ma ị ga na-emere nwaanyị gị ịlụbatara na-awụghị nwanne gị na-awụghị ikwu gị na-awụghị ibe gị. Ka ihe ọ dị gị ka ị ga na-eme ị ga-ele ihe ọ dị gị ka. I'm elekọta ya anya ọfụma so anyị ga-ebudo family nke anyị wa, you know. I'm elekọta ya anya ọfụma. I'm eme ya ka esi eme nwaanyị, you know. Ka ihe megakwana expect from the woman. Ya nwa n'onwe ya ka ọ lekọtakwa mụ anya ọfụma.
Genotype okay. AA. Blood group okay. O plus. Bale kwa mege balia, Choya gine aga no genyo. No. Emma, achọrọ m onye ọ ga-awụ mụ na ya yata achọrọ m chọrọ m setụlụ then ya ọwụrụzi onye ahụ. Bale anyo na mo ya. Menyo ho oge nwere oge ga-eru no. Ikwu okwu like this, mmiri amụ eshigi n'ọnụ na-apụta shi, ma ọ ga-ekwu ụkwara ga-ekwapụta mmiri amụ. Enwere mgbe o mere mụnwa. Anụ m at the age of 40 years mata ihe a na-akpọ nwaanyị. 40 years. Mama nọrọ na mgbe m kọrọ dị akụkọ. Ama m nwaanyị before. Mgbe m nọ 40 years ka m matara nwaanyị. So mgbe ahụ m na-amaghị nwaanyị, people na-enye m advice, ebutere m nwa ma na-eme m ga-ata. Butere m nwa ma eme m ga-ata. Ghọtara? So ọ ji awụ mkpụ ụkwara ụta akwa mgbe nke ọfụ jide mkpụ ụkwara mmiri amụ eshi m n'ọnụ pụtacha. All these reverend fathers na-ahụ ma ndị bishọp nda na-alụghị nwaanyị. Ọ dịsị ụkọchukwu na-anweghị nwaanyị ha ji. Ihe anyị ndị ha na-agabiga. Ghọtara? That is why ha na-adịkarị busy mgbe ọbụla with social media. Ghọtara? So I'm very sorry. Ama m na ihe anyị gabigaga no ndo nna ndo chai ndo no ndo. Agbela m ya. Age gị? Adị m 29. 29. Age. Phone number gị? 080 214 96798. Okay. Ị ga-like ndị tọrọ gị atọ kwa ya? All connection matters, so it doesn't really matter though. Okay.